nwaanyị a na-agba ọyị ọ na-agbaghalị gee ntị ịṅa ma ntị ma akọọlụ ga-akịkọcha eyi n'ewu Igbo Eze Umuiyoo o nwere ife ọyịcha niile mana onye mmiri na-eli na-achọ ebe ọ na-ebido aka nwa agbọghọbịa ọbụla afịa dị ghọrọ ọ ya fọlịrị ife ọkọ amami na aghọta na-ege ntị aga m enye gị azụ maka esimolu obodo anyị a ka ị ga-abata fụ nwa agbọghọbịa okolobịa na-akwụsị ya na-akpụ ya nne o nwere ife ọkpọfọlịa ọ chọrọ attention ke nwaanyị akọ kpachie ntị moto kwụ n'iru gị gbaa breki ịkpachie ntị afụ gị n'okeshọn na-eme ka eriletie ị na-edebe arụ achọrọ m ejogo paatị ga ọnọdụrọ na mgbuka were nwayọọ maka na ịgbalịtụkwa ife niile a finally ọ ga-abụrịrị nwanne mpago na-emeghị ndị ọnkụ anyị kwesịrị isik justice n'isi unu ọ na-abụ ịgbakọ ute ọlarụ naanị nwa agbọghọbịa tolitegolu nwa agbọghọbịa gbalụgo na ọ na-aga na ndị mmadụ ga na-eme admire iwu abụrụ na onye ọbụla siri hello na-esi aha anyị na ị ga-anwụ hello your response bụ hi ịtụgharịa na ịmụrụ ma ọ bụ onye nna gị ji ụgwọ ịmụrụ ma ọ bụ onye nna gị ji ụgwọ ịmụrụ ma nwanne gị nwoke kọmiti n'aka ya ị nwere ike ọ bụghị nwa ga-esave the family in any way akụ aka ege ntị amara ebe a na-asụgbu ubi kwulu mkpu you can meet your man anywhere. It can be in the church, it can be in any gathering, anywhere on the road. Nwoke say hello, say hi. O nwere touch and follow see. You will get surprise if you know your fellow student before. You know the bar, can you the bar? O nwere ife anya fo gba mme. O nwere nwaanyị a ga-afụcha ata asị na nwaanyị anọzi. Chegodu ntị ka enu malife a na-akpọli. O nwere ndị zala oku a si ebe a nwa nweta di. O nwere ndị zala oku a si ebe a nweta ọlụ. O nwere ndị zala oku a nweta favor. Kucha anyị rapụzi ide agbaje na negative. Ọ bụ nwoke kwụsịghị n'ụzọ gị na-eme nne gị egbuo nne gị nna gị akwụsịrị ya. Nna gị kwụsịkwala ya some time ago. Ọ bụ na nne gị mepe ọnụ ka ọlụ gị ya na ijeje ị ga-eti mkpu iti edo nwaozi. Ọ bụ na asị gị hello respond or hi. Onye achọzi ịkọ nkịta abala nke aja abalụ nkịta anya egwu ya na yete gị is a simple thing. Ị na-emekwa ngala anyị na-ege ntị nwaanyị kwesịrị na-eme ngala. Ọ bụ na mụnwa bụ nwaanyị taa mmadụ agha na-agalụ m n'ụzọ isi ma nga na-efe ya na ọ dịrị izi ịbụ mmụnwa etu a ka ọ dị so ebe nwa agbọghọbịa na-aga n'ezi ụmụ nwoke ga na-akpọghị gị wee gakwanụ gị nwere isozi onye akwụgbo okwu bụ ife a na-akpọ n'onu Igbo asị ọ dị ka ọdụ kpọba ọ dị ka ọdụ egolu ị na-enye anya ọ bụrụ na efe na-achọ ige ntị iwu abụrụ na ị ga-eje na nke nọ nsumiraji ubi ife enweta mmadụ ị ga-achọta ukwu ya by kumkum na ya dị n'ogbe any which way bụ which way adịzi ebe a na blọt gị ọp na blọt onwe gị daa kedu ife ị na-efe ilu akụ aka gee ntị nne oge nwaanyị na-aga aga kete efu na na mfa agba mma na oge gị dị ebe a maka onwe oge oge elu efe nwụsịa onwe ezo ya ga-ene gị anya ife ị na-emela anyị na onwe oge oge elu efu na ọnụ ya nọzi naanị anyị ala like ndị nọ naanị amami na aghọta nke ị na-ebu ya onwe oge oge elu kịta ọgba tụsịa mkpụrụ esiri ife a na-eme pụọ seluloid akarịa gbagharịbazi chọba ego ka i wee jejere apịcha onwe gbadịba abịa kwesịrị iwe n'oge cheba jee zuo ike bie ndụ na ndụ nwaanyị na-asụ ụsọ karịa oge ọ nere anya fụgasị ụmụazị si ya na-arụpụta ọ bụrụ nke na-abụ ọbịa jee sachafuo onye nke ahụ emụpụtasịrị amụpụta maọmị na-agbagharị onye abụ ụsọ ụwa ọ na-abụ nwaanyị karịa onye mụrụ olue na onye na-anụ ka ịwegọta na-enwe stages o nwee ebe a na-ene gị anya emezina onye ka ị na-emelụ gị anyị ị na-eme gị anyị bụ agba ndị dara ego ka ọ gịnị ka a na-akpụ ya bịa nọrọ anyị biko ọ bụrụ na akpọ gị gaa ntị nwoke m na nwere ife na-eme n'isi echi asị na ọnkụgụ onye na mpa gị sere okwu sis asị na onye ajighị onye na mma gị kọrọ ọnụ asị na onye nwa na ọ na-ejelu mma gị ije ọjọọ o nwere ife a na-eje onye ọbụla n'idi ego ji eli nri n'ọchịchị Tinubu
nwa enwe time go ajọ omume guji wedata aka ajọ omume guji ụfọdụ bụ ọnụ ekwu ile ya na-agba ka nke pụtara ụbọchị ili ya na-agba ka typewriter ka ọ wee bụrụ na ọ pụtara na social media ọ ma na na-eme onwe ya ọ bụrụ nwoke chọọ ogo kwuo ofu ka nwaanyị kwuo 10 mgbe ụfọdụ ọkwa ụmụ agbọghọbịa iji aka ba jidesi onwe fa na ebe a na-achọ onye a ga-eblem nọ nne ochie nna gị ochie isi adịrọ mma mụ achọ mgbado anyị otego asa Eze Umuiyoo mbụ n'ahụ Igbo